This is what Biafra is, the end of the journey for a persecuted, massacred, pursued people. We have made all attempts at a democratic resolution of this crisis. I have offered open elections, plebiscite. I have offered just an open carte blanche suggestion. Anybody who can find a democratic way of finding out the wishes of the people, let him suggest it and we will go for it. I want us to work systematically towards the establishment of a good, progressive and democratic society where all vestiges of privilege and social injustice will be abolished and the rich contribute more for the welfare of the poor. The world has been shocked that an enterprising people like the Igbo have been tongue-tied and emasculated, that they have allowed tyrants to blindfold and hoodwink them, so that in a war alleged to be fought for their survival, more than 1.5 million children of their country had died of starvation and disease. It sickens me to see the advertisement of skeletal Biafran babies on the pages of newspapers and on the TV screens, begging for charity and relief. It hurts my pride as a human being. People were asking for confirmation that Nigerian army and police are colluding with Fulani terrorists. What other evidence do you need that the police and the army are colluding with those that they imported to come and kill you? And you wake up in the morning and you say you're a Nigerian. Are you not ashamed of yourself? Don't you have any shame within you? God Almighty in heaven. To the outsiders, the entire Chicago University matter, as well as Chief Bola Ahmed Tinubu's many other lingering identity question marks, have further worsened Nigerian less than glorious image internationally. Uninformed outsiders now see every Nigerian as a fraudster, certificate forger, or identity thief. The controversy is unnecessary, just as the implicit global embarrassment could have been avoided. In my opinion, Chief Bola Ahmed Tinubu should have saved the nation and himself this protracted embarrassment and undue anxiety. Ụmụ Igbo ụmụnne m, ana m ekene unu. Ihe onyonyo ndị a egosisi n'akụkụ ebe a, o nwee ife mmụta na nchọ ka mmeghe gị anya ka mma ma ihe enwe nghọta na ofu ife a ka wee jube onwe anyị ajụjụ maka onye kweta na arụ adịrị ya o wee jee n'ụlọ ọgwụ fụ dọkịnta okwu ebe na-egbu ya mgbe achọba amụte ya onye be ya na-ehi mmiri na abụ mmiri rube o were ọsọ na-agbana ekwuona m ya n'ọtụtụ ihe onyonyo na onye edoziri be ya ada edozi nwa obodo a na-esi n'ụlọ mara mma wee pụta iro ife nchọ ka anyị mụta n'ife a megasịnụ ọkwa ịfụrụ nna ya Ojukwu o nwere ife mere ya ọ dị special oge ọ nọ ndụ maka ọsọ ọlụ anyị ka eji echeta anyị kedu ife o ji wee dị special ọ ndị Igbo ebe obi ya dị ụmụnne m ndị Igbo jee nene speech ya niile ndị Igbo na nna ya ukwu bụ Zik ife mere ọ dị special jee nekwa speech ya niile ọ Nigeria and Africa ife melụ nwanne anyị nwoke MNK Maazị Nnamdi Kanu ji wee dịkwa special bụ ndị Igbo ụmụnne m ndị Igbo ife mere nwanne anyị nwoke Mr. Peter Obi ọ dị special bụkwa Nigeria mmadụ na mgbọrọ afa bụ ndị Igbo ka ha bụ mana mmadụ na-abụ kwenyere ka anyị si n'ụlọ ụmụnne m mmadụ na-abụ kwenye mba onye ọbụla adam eme ife ụmụnne ọnọọ Naijiria niile ya adịgodo mma mana ama m na a na-agụcha 1 bịa gụọ 2 onye ọbụla na-manage house station mee na manage parish or cathedral oh yes ọ bụ na ya edozi nwa ha n'Igbo nwerekwa ebe anyị ji azụ eje tipa bụ aja nwere ebe o ji reverse eje in a long distance nna ya ukwu late Chief Louis Ojukwu
onye nwa bụ the father of late Chief Odumegwu Ojukwu, the warlord. Ọ kpatara ego. Onye ọna ma Ojukwu Motors Nigerian Limited, ọ kpatara ego. The first black millionaire. I am the stories. Otu onye nwa Jesus Christ nọ. Ọ bụ ndị nke ya n'obi wee bịa nwụọ wee bịa chụọ aja. O wee ife o ji wee gbadata ka ndị nke ya wee dị ndụ. So the sacrifices ndị a mee ma Chief Louis Ojukwu na ndị ọzọ niile mkpọrọ afa o sitere na ndị imeri ya. Ife ji weche ịjụ ajụjụ abụ anyị nwere some representatives now. Ife dịka Minista Dave Umahi, ife dịka Rochas Okorocha Honorable Obianọ onye mara nke ochie nyezero ọ na unu ncha na-enweta honorable nyabasị ya n'afọ unu. Mana anyị mana ife bụ honorable bụ you are able to be honored site n'ife ịlụ ọnọ ka ịkpọ mmadụ your excellency. You know, ekwesị inwe excellent jobs. Mana nke onye chọọ ka m kpọọ ya ka m tisiara unu honorable, you know, tie ọjị ụzọ kalụ werụsịa na honorable nsogbu adịrọ were unu nke ọbụla ma minista dị na ya. Kedu ife unu ji wee dị special? Kedu ndị unu dịrị special ahụ? Ife ajụjụ m chọrọ ịjụ. Ajụjụ a kwesịrị ka atụkwasị ya obi. Unene ndị South na afọ na ha ncha niile jubu na PDP. Ebe na South East ụfọdụ nọ na-apụga. Years back ka m na-ekwu ụfọdụ nọ na PDP ụfọdụ bido ba APC maka ijikọ ọnụ na-enye anyị nsogbu. Kịta ha ncha niile ndị South otu ha si wee gbọ ụmụnna anyị na extension ha ncha niile abana APC. Amụmụ nwezo ịkafe ọnụ. Anyị atagokwa n'afụfụ isi etego anyị aja ma diochi ma onye ọ na-egbuchi ha ncha juru ana ma boki ma efi ọchị aga mmiri ama na onye ọbụla. Anyị ataghị afụfụ. Ndị Igbo abụrụ ndị a na-eme impose leadership upon. Nna anyị Ojukwu kwuru ya. Anyị akarịgo ọ ga-ada agbabọyị madam enwere ike ịbụ housemaid. Oh yes. Kịta ọ dabago anyị emove to ruling party. Ị na-ege redio, you know, some of the some people imano political fanatics. Ha go banga kịta na anyị aba ruling party, anyị aba ruling party. Biko mgbe a na-aba party dị iche iche ka ife a na-ebu n'obi aba nke mbụ personalities or the performance of the party. Mana ndị nọ na ya bụrụ ndị ezigbo mmadụ nọ ndị nwere that passion ka edozi obodo ọnya bụ na party enwe good record. Maka ajọ mmadụ nọ n'ọchịchị ife niile aghasa mana ezigbo mmadụ baa n'ọchịchị ụmụ Chukwu aṅụrị ya. Onye ọbụla dị mma baa na party ọjọọ o sikwara ike ofu onye imove good number of ndị ọjọọ. So efu na a bad party nwee ike inye a good person bad name. Mana o sikwara ike ofu ezigbo mmadụ ịgbanwe ndị ọjọọ jurunu in their numbers. In a class of 50 students, it is easier for 49 good students to be corrupted by one bad egg. In a class of 50, one bad egg can corrupt 49 good students. It is easier to achieve that. But not the more difficult 49 good students to convert one bad egg. Maka spirit in the animal, violence, you know, destruction and what have you. Can even nakowa. I ji maka nna ya Ojukwu weba apụga mecha nweta Anambra State, nweta some few senatorial positions, nweta some states na ana Igbo apụga ọ na-aga emecha na ya nọ na ruling party. Aya nọ na ruling party oge Yar'Adua banye n'ọchịchị. Aya amana ka esi eme election n'obodo a ma no mirage. Ọkwa asị na ya nọ na ruling party anyị kwesịrị inwe connection to center. Anyị ncha niile nuru gwom emecha nzukọ ma ya ka ọkwa ndị Igbo mee ka ọ nọbụrụ ha ma meeting enwere na Concord Hotel Owerri eme meeting anyị ncha niile nuru pia na ruling party na PDP. Ndị na-azụ okwe ndọrọ ndọrọ ọchịchị n'obodo a ịma nọ ndị Britain bụ the brain behind it. Akwara anyị ka ndị alamajari ka ndị makakwu wom na PDP nsogbu adịrọ ọ maka Goodluck Ebele Jonathan. Ịma nọ n'ụwa mgbede ka ọ bịa cheta side ebe o si ka o wee lụbazi ọlụcha alamajari school more than 200 and
ndị ọlụrụ ya wee chere ya waka wee kwara ya gwuo n'ana anyị ncha niile soro ya. Ọ na ya eji na ruling party, ọ na ya atụ ihe ruling party kịta ose etikwana ibe na redio ife a na-akọ na anyị abaghị ruling party, anyị ejighọ na senta, anyị anọghị na control center bla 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 ka esikwa otu anụrụkwa ejewekwa na APC ọgwụ ya ka personalities nọ there ajụjụ ya ajụ ka the personalities ife nji na-ekwu okwu a wee kpọsịa afa ndị nna anyị ma ndị metara ya o ma ndị emetara ya bụ ka uche anyị dị ya maka otu nwanne anyị nwoke Mr. Peter Obi enyego m ya ndụmọdụ countless times. Ọtụtụ mmadụ na-ekwu his own vision and the way he sees things dị iche. Of course, all his right. Ife sọrọ ya ka ọ ya eji ego eme, ife sọrọ ya ka ọ ya eme, ma nya chetakwa na igwe bụ ike. So, otu o si wee for the possibility of eche Nigeria, I stand on my ground, na my 2 feet wee na-agwa ya n'otu a ka ndị Britain na ndị ugwu ha ji alụ ana n'obodo a si wee fụkwa the impossibility of onye Igbo iche Nigeria. Otu o si wee for the possibility of iche obodo a ka ndị a ngwara unu si wee for the impossibility of onye Igbo iche Nigeria. Olesa anyị ejighị wee mere oche baba oge ahụ ọbụzi gị na-achị mbanụ mana enwere ka nsi wee tụta alụ ọ bụrụ na ndị na-represent ndị Igbo chọọ ka enweta right ndị Igbo n'anya n'ife ọ na gbasara ndị Igbo, all of them can come together. Ebe a ka ọ bụ ọkpụkpụ gbadoro anyị n'onu ndị Igbo ijikọ aka ọnụ mee ife. Onye lee nwanne ya ọ na-aba dị proud maka na outsider ya echekwa ya na imejọ nwanne gị irie nwanne gị na kpụrụ ịka bụkwa ọnụ na ka ndị gọvanọ anyị si akpasị agwa ijikọ aka ọnụ siri ike. The previous government o mekwara o siri ike emechaa ofu onye ama abịa meeting chaa for number of times mmadụ na-aba ama abịa asị gị na gọvanọ nke a na onye a na-ese okwu ọ dị ka ebe ụmụ nwaanyị na-azụ ahịa ogiri na ose. Ọ kwesịrị after election abanye into governance not politics. Oluwekwazibe dị ka 1 year to another tenure ekwuekwezi okwu politics. So ọ kwesịrị after election ọ bụrụ governance adị ekwuzi okwu party na ka anyị dozie ebe anyị. Ọ bụrụ na our representatives ma ndị ministers ma senators na ha nwee ike walk out from green and red chambers, walk out of the meeting. Jụ na ha ma abịa meeting number of times ọkwa ego anyị ha jide ha je na nụrụ onwe ha nzukọ ife ọsọsị kpọọ ya ha chi ikpe ya secession ha kpọọ ya ha nọpụrụ onwe ha ife anyị ada akpa bụ a na-emegide anyị enwero rel anyị enwero nke a anyị enwero gas pipe ife ndị a bụ na bai ka o si na-ene anyị nwa ka eme travel anyị enwero good airport ha list ife niile a emme nke na-aba mba ya oge ahụ asị ya ngwa na anyị eme restructuring unu afọ na-ekwetabara oge ahụ maka crowd ọ na command. Ị na-achị gwa m na ndị a walk out number of meetings na other region ama dị bothered. They be bothered if ọsọ onye bụrụ wepụ 1 player from a team ndị ọzọ na defense maka 11 by 11 wepụ 1 player. Any section of your body dry up it go incapacitated. Iburu get disabled person also bụrụ na 1 finger you cannot perform if only with 10 fingers you perform otu aka ọ dị. Ndị Igbo na-eplay major role ma n'ọnụ ka anyị ji ekwu ya anyị kacha eme travel anyị bụ education n'isi anyị ka agụ akwụkwọ anyị ka eme nke anyị ka eme nke ọzọ ọ bụrụ egbe ọnụ. Ịchọ ijide ndị a n'opi akpịrị walk out. Mana ebe ajụjụ dị mmadụ one dị innocent n'ime ndị ya walk out. Mmadụ one dị innocent ebe a ka okwu dị. Some of them erie na-arịchi ọnụ ime kpa nkịta ebute faịlụ gị agbara gị tọọchị ebe ọ dị ọ na-ewute m otu a ka esi wee werosịa ndị nwegasị dent werosịa enwe very few dịkwa innocent na alụzi ọla ike. Nobody will force you not to develop your place. Nobody. Nna ya Ojukwu is dead but he is still alive. Maka ezi afa ka ego afọ ya ka na-emeghe ụzọ ịbụrụ ana na isi bọọdụ m egwu Ojukwu door will open. Onye akpana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. I tell you onye kpatara ịnwe ọchị ịfụ na Nigeria na-eme immortalize Zik ana Igbo na-eme immortalize Ojukwu wefere ya na ife ahụ ngoro na mbụ ife dịka airport stadium a na-eme immortalize ọsọ Zik mana nna ya Ojukwu chọzere ọdịmma ụmụnne ya afụta ya dịka ajọ mmadụ mana ha nwabụ ndị ugwu ga-eme nwanne tupu akpọbata onye ọzọ. Ife ọsọ gị na-akọ nwanne first politics abịazie na-eso religion a na-eso ya bifo abịakwuzi okwu obodo ahụ Nigeria.
Moses denied himself royal benefit for his people. Our Lord Jesus Christ left his throne. Badata makodem mandinkia. And for there now, Ojukwu rapu his father's wealth, conglomerates. Naya Diego moke de berego. O se hana bo. O we ego naya rapu his own pleasure. Yana his military prowess. We defend their way to ndi Igbo aja. Onya kpata na ya de echefu ya. Ma nwa ebu n'afọ ma nke eku n'aka. Otu aka dị MNK. Ọkwa ịfụ na onye nweta royal right, but he denied himself that royal right. Ife ọsọrọ unu na-akọ na ometari ebe a, ahapụrụ gị ihe emeti ya. Ihe nwetachi 100%. Mistakes are bound. Mistake is part of life. Ife ahụrụ na-akọ ojikwa eri ego, ojikwa eme nke oche. Ife m na-ege ntị abụrụ nọ, kedu ife ọ na-azọ? Onu yaru gọọmenti obodo a onu yaru ha ihe emenwu ya. Isi na agbamakwụkwọ m ekweghị jee mee nkupụta nwa ka ịfụ ka ọ na-adị. Ị nwere the charisma, what it takes to command such crowd. Mmadụ ya akakwa ibi ya n'ụwa ehutere ya n'anya ọkụ. So ọ bụrụ na ikwe maka na ịmụtara nwa ju na ihe jere onye ọzọ ka nwa nke a bụ na your own account, your own cup of tea. Onye ọ na-achị efi na-akpa afịa, ọ bụrụ na o jighị ọgwụ efi ma na o ji ọgbụrụ efi. Onye a na-ekwu nwere ife ọ na-eme. Ife eji amadi ike bụ ife o mere ma ọ bụrụ nke ọ ka ya eme. Let Chief Dim Chukwuemeka Odumegwu Ojukwu amụma na egwu igwe ka akpọrọ ya. Dike dị ọra mma ndị Igbo. Ezi Igbo gburugburu. Ndị Igbo ka amụta na ihe. Na mmechi okwu nwanne anyị nwoke Mr. Peter Obi. Uche gị ya adị ya. Enwere ihe onyonyo mme wee jụọ gị. I chetakwara agụ iyi uro nsi late. Ekwena ka part 2 ya loduo. Maka ndị anyị na-ekwu okwu ya na ndị na-afụnye anwụrụ ọkụ. Akwa maka esi wee gbuo Abiola gbuo nwunye ya. Gbuo Delegiwa. Ogoni 9 nkọ. Ọkwa ndị na-azọ their right. O nwere ife menu wee ruo taa. O nwere ife menu wee ruo taa. Nene personalities a na-agwa gị. Achọrọ m ka enwe agụ iyi iro nse part 2. Iri nri na-efere ndị alamajari amaka. Ọ personal choice. Ịgwọrọ na mosque amaka. Mana ama m na o nwere onye ugwu ya bịanwu n'ụlọ ụka. Mee ụdị ife a. Enwere onye ugwu ya bịanwu n'ụlọ ụka ebe a na-ekpere Kraịst mee ụdị ife a. So ife ọsọrọ anyị ji egwọrọ n'ana, ife ọsọrọ anyị lacha ha ike. Ọ bụrụ ife eji mara ndị Igbo. Ọ ma mee ka a ghara afọ na gas and infidel, ife ọsọ gị mee. Ife mee eke ego, ha ncha niile amaka. Oh yes, all patriotism ha ncha amaka. Mana uche anyị adị ya. Maka ọ na-adịkwa m ka na-afụ zeal without wisdom. Zisa na ihe onyonyo a word is enough for the wise. Onye m ife na-esi ife mere ndị ọzọ were amụrụ ife. Aha m brother Paul Chigbo ka emesịa. The best